ego biko libe enu wa bolele onye nwere ego biko libe enu wa bolele na nke onye lili go ba na mmụọ enu wa bolele ewo enu wa bolele enu wa bolele biko libe gogo n'ụwa bolili omolego biko libe n'ụwa bolili o nenu nwanyi no bonye noriona n'ụwa bolili o enu nwanyi no bonye bilaka n'ụwa bolili o onwola akudanye tu nwanne gị n'ụwa bolili na onye nwolu tata bụrụ ya na-enwechi oyi nke malu nenu nwanyi no bonye biraka nenu wonabanu onwere ego biko nibe n'ụwa bolili o onye nwere ego biko nibe enu wa bolili onwere ego biko libe enu wa bolili na nkonye lili ko ba na mmụọ enu wa bolili ewo enu wa bolili enu wa bolili n'ụwa biko mebe mma n'ụwa bolili onye na-ebi ndụ biko mekwafuma n'ụwa bolili oje gwezi ori emesi gana n'ụwa bolili onye kidnap emesi gana n'ụwa bolili onye na-agwọ nsi emesi gana n'ụwa bolili isi ni maka mma emesi gana n'ụwa bolili isi ni nwoke ego emesi gana oyi nke malu isi n'ibuku ibu emesi gana oyi nke malu n'isi ibuku ibu anaghị eyi isi o oyi nke malu isi njedebe ndụ n'ọbụ n'onwe unu malụnụ nenu nwanyị nọ n'ọbụ n'afịa unu malụnụ onye zụsi ya na ọ ga-ananụ unu malụnụ unu malụnụ ụzọ je na bụrụ zede unu malụnụ ife onye na-eme n'ụwa n'osi na chi unu malụnụ site n'ebe ndụ n'ọbụ n'ọnwụ unu malụnụ onwere ego biko libe enu wa bolili onwere ego biko libe enu wa bolili isi ni maka mmemesi gana enu wa bolili isi ni nwoke ego emesi gana enu wa bolili isi ni bakume emesi gana enu wa bolili isi ni chokokwu emesi gana enu wa bolili onye na-asị asị emesi gana enu wa bolili oke ya arụmana emesi gana enu wa bolili onye kidnap emesi gana enu wa bolili oji egbezi ori emesi gana enu wa bolili onye na-arụ ụrụ emesi gana enu wa bolili inebi ikpọtụọ enu wa emesi gana nụ enu wa bolili ọchịchị emesi gana n'ụwa bolili n'ọsọ ka ibube ego emesi gana n'ụwa bolili ụbọchị bịala ụwa aka ka ịgbalụ bịa oyi nke malụ ụbọchị ga na mmụ aka ka ịgba nabanụ oyi nke malụ ibulu gọvanọ biko jikwafuma n'ụwa bolili presidenti biko mekwa mma n'ụwa bolili ibulu sinetọ biko mekwa ọfụma n'ụwa bolili o onye House of Rep biko mekwa ọfụma n'ụwa bolili n'ụbọchị bịala ụwa aka ka ịgbalụ bịa
oyi nke malụ ụbọchị ga na mụ aka ka ịgba anaba oyi nke malụ onye nwere ego biko libe enu nwa abụọ lili o nwere ego donyetụ nwanne n'ụwa abụọ lili omegbu nwa ogbenye emesi ga na oyi nke malụ onye na-atụ ana emesi ga na oyi nke malụ onye kidnapa ga na oyi nke malụ ose gị zubori emesi ga na oyi nke malụ ụbọchị bịalụ ụwa aka ka ịgbalụ bịa oyi nke malụ ụbọchị ga na mụ aka ka ịgba anaba oyi nke malụ n'ime mmemme njọ dị ga na oyi nke malụ ọka mma n'imelụ mma oyi nke malụ nenu nwanyị nọ enu uwe nwere isi unu malụnụ nenu nwanyị nọ onye nọ si ọnabanụ unu malụnụ enu nwanyị nọ enu ụwa babịa onye susi ọnaba enu nwanyị nọ enu uwe nwere isi unu malụnụ o nwere ego biko lipe enu ụwa abụọ lele o nwere ego biko lipe enu ụwa abụọ lele ojuka konsi emesi ga na enu ụwa abụọ lele oke ya romana emesi ga na enu ụwa abụọ lele ine doju emesi ga na enu ụwa abụọ lele ina agbamu emesi ga na enu ụwa abụọ lele onye na-asị asị emesi ga na enu ụwa abụọ lele ewo enu ụwa abụọ lele enu ụwa abụọ lele biko galakpa n'ụwa abụọ lili ndị omelu biko dibe n'ụwa abụọ lili Sonny Mike emesịa wee na n'ụwa abụọ lili Sonny Surplus emesịa wee naba n'ụwa abụọ lili Mrs. Chinelo Kafọ si gị galụọ nwa n'ụwa abụọ lili Chinemere obele nwa m gị dibe n'ụwa abụọ lili ụmụ Igbo n'India sunu galụ akpa n'ụwa abụọ lili n'ọnwụ na-eri n'ego unu ga-ebute ego unu malụnụ egbe ọma yutu sunu dibe n'ụwa abụọ lili egbe ọma daspras unu galụ akpa n'ụwa abụọ lili onye nwere ego biko lipe enu ụwa abụọ lele o nwere ego biko lipe enu ụwa abụọ lele okolesele jesi na manaba enu ụwa abụọ lele ewo enu ụwa abụọ lele ewo enu ụwa abụọ lele enu nwanyị na obonye bilaka enu ụwa abụọ lele enu nwanyị na obonye nọrọna enu ụwa abụọ lele onye nwere ego biko lipe enu ụwa abụọ lele ewo enu ụwa abụọ lele ewo enu ụwa abụọ lele enu nwanyị na obonye bilaka enu ụwa abụọ lele na-egbuchi nwoke ji ifololagbu enu ụwa abụọ lele onye nwere ego biko lipe enu ụwa abụọ lele ewo enu ụwa abụọ lele ewo enu ụwa abụọ lele